Igbo ndị ọma, anyị abịakwa ọzọ. Anyị welitere okwu n'oge gara aga anyị kpọrọ iyi ọgbọ, stage fright. Anyị wee bịa tụwa ya tụsaa ihe n'iyi ọgbọ, bịa nye gị fọmụla anyị sụọ ya n'oyibo mmadụ nwere ike iji wee nwee ike wee jikpawa iyi ọgbọ na ndụ ya. Tata anyị ka nọkwa na ịgbasata ahụ maka na iyi ọgbọ a bụ akpọrọ stage fright. Tata anyị ka nọkwa na ihe gbasata ahụ egwu maka iyi ọgbọ a bụ egwu bịa na-ejide onye nọ n'ọgbọ. Ihe ọ chọrọ ikwu omekwumuzi, ihe ọ chọrọ ime omememuzi. Ofu ihe gbakachara ọkpụrụkpụ mmadụ na-anụ ọgụ ya, ọ na-anụso mmadụ ọgụ na ndụ a bụ egwu. Esigo n'iyi ọgbọ pụta egwu. Mmadụ nwere ike na-apị ihe ọ ga-eme si n'obi na-apị maka na ihe niile na-eme n'ụwa ihe buru ụzọ chepụta ya n'echiche ma ọ bụ ịfụ ka mmadụ mere ya esi oke. Ọ bụ na mmadụ mere ihe a na gị na nwoge n'ihi a ka ị gbakana mbọ ka ị ma ka ihe emeni ozugbo ahụ ị na-achị akụ ka ị ma akụzi ezure mmụọ egwu abata ka e wekere dị ka afọ ime. Maka Igbo si na nwaanyị dị ime na-asụ ude bụ ụmụ agbọghọbịa ka ọ na-eyi egwu. Iwefu ọ bụrụ mgbe gboo ndị nne nne anyị nwaanyị dị ime maọbụ nwaanyị ji ịmụ nwa, ka ụfọdụ ụmụ nwaanyị ha na-eji egwu ha mụba nwa ha mụgbuo nwa ha jere ịnwụ. Mana mgbe gboo ọ fịara ahụ maka nne gị maọbụ nne gị ochie ọ gaa n'ebe ahụ gbaa ime ọgụ kụsuo gị sị na amụ ga-amụrụ ya amụ nke gị na-amụ ga-amụrụ ya amụ nke gị kụsuo gị gbapụ gị egwu n'anya. Ime ihe agwara gị mee, ị mụọ nwa gị kuru n'ikite ụmụ nwaanyị ejigo egwu zejina n'afọ ime maọbụ ebe a na-amụ nwa. Egwu ajọka egwu. Na Naịjirịa na Brazil ya agba bọọlụ. Ndị Naịjirịa anyụọ na mamịrị nyụọ nsị ọkụ n'akwa. Brazil apụtabekwa rukwa atọ ka na-emekwa. Ọkwa ofu nke aha Naịjirịa gbagburu na Atlanta 96. Ọ bụghị ego ofu nke ahụ gosikwa m ọzọ si mgbe ahụ a sị ha na Naịjirịa na Brazil agba bọọlụ. Ndị Brazil emerigori tupu agbagba bọọlụ. Nke bụ eziokwu bụ na ha bụ ngedegwu. Onye bụ ngedegwu bụ ngedegwu. Mana mgbe ụfọdụ ọ bụghị otu ahụ ha si ada ụda ha si ada ka ike ha na-akpa ha. Ma ọ bụgoro na ọ bụ ngị nwa ga-achịchịpụ anya si mbụ gịnị esibe ha echebe onye na nwoke ahụ achọba nwoke ibi ọhịa. Nwoke a nara achọba nwoke ibi ọhịa ịkwụrụ ka eme ya mgbadasa kama isie ya atọ ya ana ite ofe agadi nwaanyị kama ka ọ sọgbanye na dinta. A na-akatakwara egwu obi. Ọ bụ na ịkata ha egwu obi, o nwere ihe egwu ga-ekwe gị mepụta n'elu ụwa maka ihe niile a ga-emepụta ga-ada ụda ga-atụlite mmadụ elu. Ihe egwu dị na ya. Ọ bụrụ na ahịa sị mmadụ zụrụ ahịa o nwere na ndị ji zụ ahịa asị zụ ahịa na-abatasị ahịa anyụ ha ahịa mmadụ akụ ubi pụọ je gụkọ ahịa apụtasị na ya enweriri ya uru chichekwa anya nwee ma rie ya uru. Ọkwa ofu ahịa ha nyere onye ọzọ. Ya na ihe egwu na-eme ọ karịrị. Mana anyị ga-atụbanyekwara unu ọrụ ọzọkwa egwu na-alụ